ọhaneze ndị Igbo ekenekwa m unu ebulu mbata n'ụbọchị nke taata. Biko asị m ebe onye nọ na-anụ unu m udo dịrị nwoke udo dịrị nwaanyị ndụ azụ ndụ mmiri. Biko Igbo mụrụ nze m ọzọ anyị ebulukwa nabata anyị sị ka anyị nụ breaking news maka nwanne anyị nwoke bụ SS Power kpọrọ anyị banye n'ime ọhịa n'ụbọchị nke taata. Ọ sị ka o gosi anyị ka o si abụ mgbọrọgwụ nwekwa ihe okwu gasịcha maka mgbọrọgwụ. Biko nchọ ka pay attention nene this video ka ịghọta ihe ọ na-ekwu maka ihe niile abụghị gbuo ọkụkọ gbuo ewu gbuo ebune. O nwere ihe eji mgbọrọgwụ eme. So o dụrụ n'ime ọhịa today ebe ọ na-abụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ o ji alụ ọrụ. Igbo mụrụ m biko kenenụ nenekenenụ SS Power nọ n'ime ọrụ ebe ọ nọ ọrụ. Igbo mụrụ nze o na n'ụlọ ebe SS Power ọ ga-amụsị na-ekwukwu nke mmemme kwasị ọzọ n'elu unu na anyị na-abụ na mgbọrọgwụ ka anyị bịara mbụta ya n'ime ọbịa ka anyị unu maka ndị na-akpọ m na fon since m na-agwa na m enwere chance. Ọ bụrụ na mụnwa anọ m n'ụlọ nọ na mụnwa abara n'ime ọbịa si esi wiki and now ndị nna lụlọ ụlọ orire nne. So maka ndị na-ajụ m ese ọgwụ maka nwaanyị ọgwụ maka ntụ nwaanyị ime na nwunye na-adịrị mekọrọ anya na nwunye na-atụnwuru nwaanyị ime. Agwara m nso na ọgwụ ya adịgo redi. Ndị amụsụ na-enye nsogbu mgbọrọgwụ ka anyị bịara mpụta ihe a anyị kwụsị na ọgwụ amụsụ adịgo redi maka ndị na-akpọ m na fon ndị distọbụ m. Onye nduke na-achụ kilian nduke kwụrụ na-akpata ego ọgwụ ya adịwo ọmụ SS Power na-egwu mgbọrọgwụ ka anyị bịara mbụ ya ọgwụ mmụ ihe niile na jumesi adịgo na. So mana onye ọbụla na-abịa nwe ọgwụ na nke m na biko ya meke chọrọ mma agbalị avaiz na agbachala aba amara ma ya aga ka ọ na ya agara ma merụ nnọkọta dị m lụọlụ mmadụ ọgwụ. O nwere onye nọ na-atụrụ nwaanyị ime ọ bụrụ ibe mmiri o ji atụ nwaanyị ime bụ ndị uke mere ọ na-atụnwuru nwaanyị ime. O nwere ike ọ bụrụ ndị mmiri mere na nwunye ya na-adịrị ime. O nwere ike ọ bụrụ na ọgwụ agwọrọ agwọ mere na nwunye ya na-adịrị ime. O nwere ike ọ bụrụ ibe o metere mere na nwunye ya na-adịrị ime. So na nke a abụrụ ibe ya eje bute mgbọrọgwụ gbunye ọgwụ onye aba anwụ maka na ọ nwụcha ibe na-eme ya eji na-eme. So na agba amali ebu problem ọ bụ na ọ nwere ebu problem na ọ na-aka na obipụta ụwa ka ọ bụ anyị nye ọgwụ adịla agalị ụdị akọrọba ndị na-abịa ebu ọgwụ amụsụ unu na abụ na ọgwụ mgbọrọgwụ na ahịa ka bịara kpa ibe. Ịgọrọ mgbe ntị mgbọrọgwụ kwara gị nwere bagod mgbọrọgwụ ya sori ka nwala kpụ gana na maka mma ma abalị na mgbọrọgwụ ya bụ anyị na-eme otu eji adị mma. Anyị kwụsị na ọzọ ka anyị bịara mgbu egwu na-etinye na akpa
Ori wal na ba. So maka ndị n'obodo oyibo ibe na na-agarala agal haba mụrụ na ọ bụrụ iwu bụrụ mmadụ niile agbacha ogwu akpata ego ọ bụrụ iwu bụrụ mmadụ ya niile agbacha ogwu akpata ego ọ ndị bụ nke dele n'ụlọ mana ike a bụ ime gị na-echefu nke iru arụ gị n'obi n'ichala ka ọ gawa na n'ime ọbịa ka anyị nụrụ nso n'ụlọ sisi otu ka anyị pụrụ ije ọ bụrụ n'ime otu ka anyị pụrụ ije anụ ihe a na-akụ kịta ọkụgụ oke 7 na akwụna 7 am o ji adị maka anyị na-eme na ha bịara mgbu egwu dibịa bụ akpọ dibịa okwu omiwe ji nwa akpị okwu taa anyị nwere anyị alụ ọgwụ maka ndị na-ajụkwa ese ọgwụ ahụ n'ọdịwo nwa ndị sị na mena epik rokọl ọ bụrụ na mena epik rokọl na nwere mgbe m na gị eje akpawa alụ ibe mmena eme nrọlụ gị ozugbo ozugbo onye a njisi gị ndị asụ nrapụ na mba n'ime ọbịa nwunye amara m abago so ndị nwunye ba na ndị adị ime bịaba nọ n'ọgwụ adịwo ndị sị na ndị alụlụ ọrụ amụsụ ọgwụ amụsụ ọ dịwo bụ ọgwụ mgbe ọgwụ niile ahụ na agbacha m na achụcha mesi anyị apụtawa anyị abịa pụta bụ mgbọrọ ọta ahịbịa dị onye ka anyị nọ ịwa pụtalụbịa ọzọ na chen dibịa aba m na ibe niile abụrụ oke ite ibe niile abụrụ oke ite bụ ibe niile o nwere na-agbụrụ dị ọgwụ akpata ezigbote ego a na-anụkwu abịa ekurite na-esokwu so ọ bụrụ iwu na mmadụ niile agbacha ọgwụ akpata ego anyị na-emebụkwa esi adị mma na anyị bịara mgbe obodo ọzọ ka anyị gwara nọ mgbọrọgwụ na akpa ahịa ka anyị ji eme ihe ewu nke bulu nke nka bute otoko mma n'ozu bụ anọ ya ezu ịpụta ndị bụ abụ nne ọ bụrụ ịpụta mgbọrọgwụ nke nwa ịta akwa arụgọ elu mụtara na bụ ndị bịara ndị meti eri na mbasa Mano lolo jina lebo.
n'elu mụtala dị Igbo dị n'ebe a ndị ọsọ nsogbu ahụ dị ebe a bute akpa ahụ dịka onwe onye metụtara n'ọdụ ebe ọ bụrụ mmụta anyị metụtara n'obi n'ebe ebe n'ebe dị ahụ ebe n'ebe dị ahụ ebe n'ebe dị ahụ ebe n'ebe dị ahụ tadi ana ni bọọdụ nkịta meta gị bịa meta ime n'ibe ibe nkịta nwere ibe makwuo ya n'ukwu ka o ji ụdị anụ Tudo foi no motor lá agora. I don't know what to do with it now. Original, I want to go that far. Original that far. Original. Then the money will match it. Not do one. And the money will match it later. We couldn't catch you now. Okay, what? That's one day when I put all fresh on again. Burger and burger. No, it's not hard. I put a good I'm not too fast at all. I'm going to tell them I have a good. Ebe a na-emepụta eji adị mma anyị kwụsị na abịara mgbu egbu n'ọzọ ka abịa agwa m na ọ bụrụ so oke ite ka eji akpata ego gbaba mbọ ịgbaba mbọ na ya akpata ego gbasibe mbọ ike ịgbaba mbọ ịchụ aja mmalụ echi gị ịmalụchi gị agabalị gị n'iru ọ bụrụ iwu bụ na oke ite jele oke ite na o nwere iwe bụ oke ite na nwere ka na-awolu ụlọ ọnya mere ya otu ji anwụ kịta ekenekwa m unu na nke unu na biko nọ n'ọbụna o si na dị biko nọ na-enye anyị aka subscribe on this channel igbe the bell icon maka ka ị na-enweta notification like ya this post igbe drop all your comment ọ masịkwana gị share this video to your WhatsApp
share this video to every group ọbụla ị nọ na ya ka ndị ọzọ wee mụtakwa soro gị wee fụ ihe na-eme n'efere mba ụwa nke anọ. Igbo mụrụ nze mmụọ ọzọ, anyị eme na mgbọsị ọzọ.